otu a tupu ekego mmụọ dị otu a mmụọ dị iche iche nke ndị Baịbụl ma ndị ọzọ kpọrọ angels bụ mmụọ ndị na-ejere ala ozi ala ahụ na ha nọ na angel ọbịa nọ na mmụọ nọ na enwere ihe ekere n'ime n'ala ahụ emekwara na ndị isi a na-atụ anya na ndị anụ ekere nyere ya ka orire ya wee kebara ndị anụ ọ ya wee angels mana taa ndị ụmụala ọma hapụrụ angels ha wee eze nwaanyị na mmiri na ndị otu ya niile nsogbu obodo na-abịa n'afọ arụ nkwọ mgbe m na-agafe ebe a ana m ajụ ahịa nkwọ ka a na-azụ ebe a ka ọ bụ ori ka ọ gịnị ihe nji na-ajụ ya maka ahịa anaghị ekwu okwu ha ga-ajụ ya esi ahịa ọbụla mmụọ ya na-anụghị ya kpọọ anaghị emekwa mmụọ ya emekwa enweghị nzugitere n'ahịa ya kwuo okwu ahịa ọbụla na-ekwu okwu ha ga-ajụ ya esi a na-emezi mmụọ n'ebe ahụ emezi ọ mmụọ nọ n'ahịa arawela ahịa mana ya agaghị efe ọ ga-ebidoro moto pas n'ụgbọala ọma na nke ụmụala ma ọ ga-ebidoro moto pas debe mashin pas debe ihe dị iche iche n'oge na-adịghị anya ọ dị n'ala na ihe dị n'ala bụ nna ya ma mmiri na ihe dị n'ala na ọkụ osisi na ụmụ nwa ndị ọzọ dị iche iche Chukwu tinyere n'ala ahụ omenala bụ mmụọ anụ dị n'ala unu kedu ka isi eme ha ọ ya omenala omume ndị ala ihe ahụ ndị akwụdoro n'ala ahụ ha bịara kedu ka ha si eme ya ọ ya-arụ asịrị ndị ọdịnala na ndị omenala ndị na-eso ihe dị n'ala makwa ndị chọpụta ihe dị n'ala were na-eme ihe ha dị n'ala ọ ya ọdịnala na mana a na-ekwu ụfọdụ uche ma ịgwọ ọgwụ ịkụ isi ịkụ aja ụmụaka ịgbara aka n'elu nkwụ ọ bụghị ya onye ọfọ na-agba aka n'elu nkwụ onye ọfọ na-anwụ na agbọdọ ndụ bịa wee ọgwụ n'ahịa ọ bụ onye Igbo ka ọ bụ na-eme omenala Igbo ọgwụ ka ọ na-agwụ ihe eji na-ekwu okwu arụ ihe arụ okwu ndị ọtụtụ ndị okwu na ụka maka ihe eji wee kpọ ha ndị okwu na ụka bụ mgbe ndị Igbo nọ na-eme omenala na-eme ọdịnala na-asọrọ usoro dị iche iche na obodo ọrụ na-asọ mgbe ndị ụka bịara na-asị nwoke na nwaanyị ofu akwaghị ndị ụka n'obodo nwoke na nwaanyị ofu nke na onye ọ na-nwere kwara atịrị fọlọ a na-eme ihe niile ebe nwaanyị ekwesịghị igbe ya aga ebe nwoke na-ekwesịghị igbe ya amụ ihe ọ na-asụ n'ahịa everybody ofu ndị ọdịnala Igbo mgbe ahụ lesi ha na-asị ihe ọrụ na-agwa anyị na ihe ọrụ na-ekwu ọ ga-ebutekwa ya okwu n'ụka ọkwa otu akwesịkwa ha mgbe ụka bụ isi okwu n'ụka okwu n'ụka ụlọ onye tụziri onye ụka nke okwe na onye ụka nke okwu n'ụka adịgo alụkwana onye ụka ọ naghị aka ụka okwu n'ụka adịgo agakwana ile ọkụ onye onye ụka okwu n'ụka adịgo ọ ya problem ọ ya ihe ndị Igbo ketara kamgbe ụka bụtara nsogbu ọ ya okwu n'ụka mana na mbụ ọ bụ ndị obodo na-ekwu ihe na-eme n'obodo mmụọ obodo dere mmụọ nwere polisi ndị Igbo o ji awa na-adị ala mmụọ ga-atụsi ala ekpere ikpe ibie chọpụta onye nwe ala mmụọ ga-atụnye ndị isi ala maọbụ ndị obodo so mgbe onye nwe ala were ala ha mana kamgbe omenala lara ndị isi na-ajabata maka mgbe mbụ ọ na-abụ mmadụ nwee n'ike atụba ajụjụ na onye ahụchiri ọ bụghị otu a ka o si ahụ ọnwụ ike adịghị na be anyị tiri ihe nwokorobịa ajụrụ esi ọnwụ na mmadụ ibe ya gburu ya amara ha na-eme onye a mgbe ọzọ nwe onye ga-eji isi n'ala bebe nwanne ya mana ndị ike unu na-emeziri onye nwe asị na Chukwu ewetego Chukwu ewere so Biafra onye nwezie unu na-ebe niile Chukwu isi ya buru ibu ya na-eburu onye nwe nwaanyị nwa n'afọ ime nne iwu n'afọ onye ahụ efu anaghị ọtụtụrụ nke ejikwana fasị na prayer were emekwa mmụọ ejikwa unit life prayer were emekwa mmụọ ọkwa ntọala ọkwa usoro mmụọ na-achụ aja gị nyere aja ọ na-eri mmụọ ala Igbo makwa mmụọ na ala mmiri ma mmụọ